Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi Tubenorifia, but before Makajuko, Abumoni Sintu Aja Ugochi Tubodra Temple, and in our Bafa family, Midukazi all more the teacher. Abukazi Moni Sintu Aja and Restoration Evangelical Mission, Brilliant Basus or than So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No, but you don't get one case. You see why you have all you need to know about 10 Commandments. I will go na 10 Commandments to go you to go Kenya madam. From time immemorial. When I make a man na 10 Commandments, I don't know you won't do okay. All natural laws to go Kenya madam. Over the Earth Manual. Eto mmadụ si na-ebi ndụ na ndụ a ka ụwa wee tọrọ ya kwute. Wee na-achịkwa gị na even the characters mentioned na Bible gbasara 10 Commandments bụ Moses. Na Moses na onwe ya abụrụ Christian. So ka ị mara na 10 Commandments abụrụ Christian document. It has been the ancient laws, the body. Kama na ndị document the Bible bịakwa n'oge nke ha na-ede maka story of Moses. And echefukwala. Some of the stories here in the Bible go ever about the stories of Pharaoh Akhenaten. However, brother Kajima, but here not check one game. Now 10 Commandments we were in the mother, because the man came mad. And the robber the man where they be a man son and son, and no gathering. Before I dive into today's lecture proper, over the important announcement, HF on the 9th and a month of July. Our monthly ritual for the month is still ongoing. Gwakwa ni nwere ike iso ela n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum maka ike Chukwu zuru mba dum. Anyị malitere ịchụ aja na-achụ n'igwe n'afọ mmadụ dum ihe karịgoro 3 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media ma ọ bụ n'eziokwu TV maka na ọ dịrọ necessary. Ọ bụrụ ihe anyị ji maka ebe. Mana I can tell you na Chukwu na-emere onwe ya. Ọ bụrụ na ị chọrọ iso na monthly ritual a, ihe ga-eme we chat me on WhatsApp. Forward your 3 prayer requests anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. N'isi ụtụtụ eje go in the temple chụọ aja gụọ ọfọ kwubi okwu n'isi dịrị na-eso all over the world. Etu a ka anyị ga-emegide eti the last of the month anyị ga-eje na mmiri je iyi n'ọma na mmiri bịa na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụ aja gbuo ebu mee saraka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọhịa m nwere ịgwa gị ọ bụrụ na ị dị interested chat m na WhatsApp. Forward your 3 prayer requests, make token donation to the account number. Chat m na WhatsApp. I want to send other details we need for you in order to book you. WhatsApp number is 0805-7837-672 or 0813-8243-871. In our screen, you have number and ball. Now, let's dive into today's lecture proper. Get a guy in the Kumakia. The 10 Commandments. I went to check on them, but the 10 Commandments are already would do. Wabagi, the Moses said, that 10 Commandments. Yes, no, bro, so now 10 Commandments we would get a mother. We don't know. Yes. And they repeat here every time. Now, Blue the teacher, number the teacher. Now, Nibo, I will leave that's 10 Commandments. Dika, Ufana. Makanaima, Nana, I got him mother. I am a qual. No, na more is that email major that 10 Commandments. Imelugana. And for the fact in Imelugana. Yes, Nana Magosik. Makanaima spirituality believe in Nana, I got him mother. If you go to Bible, you have what they could. No one and drink here. Abokasara here. No one had the view. Na had all gathered him. Nagi Dugahana and Ebe Miliago na goodness of life with Jupiter. So you have table. No na EW and a gajulu goi and a gajagi here quackly here when a cockboy hena no me. My Igbo spirituality believe. No one and Mother Meluana. Now I got it too unbearable for the person. Or gather your and I walk and no one and another walk. You can never succeed. He could be a man or to do with that body teacher and alcohol, watch a teacher. Bob and majority. You can amount one a mill and across their land. Across their land, they won't go famine. Across their land, he will call Ihori as a punishment. Ha ko goni ihe n'ubi omeme ihe akọrọ n'ubi ameme ọfụma because na achọrọ ka aga ụgwọ ha maka na na-agozi mmadụ so onye ka ndị Igbo ji akọwa ihe gbasara nsọ a gwa gị ihe ị ga-eme ka gị na ana dịrị n'ofu ka ị ghara imelu ala
so ga na wee continue na-agọzi gị. We call it mother earth. So na aja kpọọ ya aja ana. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe ọ bụla ị nwere ike ime ka gị na ana dị na mma, gbalịsie ike etu ị nwere ike ịfụ na imeri ya, maka gị na ana dị na mma etu obi adịrị gị, gị na ana dị na mma udo obi adịrị gị, gị na ana dị na mma ị mara na ị ga-enweta ihe akụ akụ na ihe enwe ị mara na aka aja aja that your labor, aka aja ga-ebutere gị ọnụ mmanụ. Mana I can tell you na ọ bụrụ na ịkwụbara aka gị ọtọ gị na ana adịrọ na mma, ị mara na ihe ahụ e kwuru na Baịbụl ga-abụ nke gị. A sịrị na ọ na-atọ mmadụ ụtọ bụ nri okwu ụgha, mana emesịa na aja ga-eji ha ọnụ. So ọ bụrụ na gị na ana dị na mma, ịfụ na ana ga na-agọzi gị. So gịnị ka a na-ekwu? Sọba nsọ ana. Kedu ihe dị na nsọ ana a na-ekwu maka ya? This nsọ ana is divided into 2 portions. Yes, this is 10 commandments, you know. 10 commandments, ma akụwa ya etu oyi esi ghọta ya ọfụma. 10 commandments is divided into 4. From first commandment to the 3rd commandment is for etu relationship kwesịrị ịdị n'etiti gị na Chukwu okike onye kere ihe niile. Etu relationship gị na-ekwesịrị isi wee dị dịka nna na nwa. Mana 4th commandment to the 10th commandment bụ etu ọ ga-esi wee dịrị mmadụ mma. Yes. Ọ bụrụ na anyị debe iwu nke mbụ wee ruo n'iwu nke 3, anyị na Chukwu ga-adị na mma. Then ọ bụrụ na anyị debe iwu nke 4 wee ruo n'iwu nke 10, anyị na mmadụ ibe anyị ga-adị na mma. Ụwa ga-atụrụ anyị ka ute, ọ dịkwara anyị mma, chi ejiere anyị chi agbakwara anyị na eto obi, udo obi adịrị anyị. Mana ọ bụrụ na gị na chi gị idewere iwu ndị a, ị mara na n'iwere onwe gị wee chụọ aja, maka na asụgburu onwe ya tinye n'ọnụ agụ iyi, onye ka ọ ga-ajụ ihe mere ndị ya. Gịnị ka m na-ekwu maka ya? The first commandment sịrị na abụ m nna Chukwu gị na nkịtị, ga-enwere Chukwu ọdọbere sọ m. Ọsị nke ịbụa, ga-enwere afa nna Chukwu gị na nkịtị. Don't swear. That is the first commandment bụ nọọsụ ya bụ Chukwu ka ị ga-efe. Echefukwara na Igbo spirituality na anyị anaghị efe ndị anjelu nke Chukwu, anyị anaghị efe ụmụ mmụọ. Ihe anyị na-akwanyere ha bụ ugwu. Onye anyị na-efe bụ Chukwu okike pụrụ ime ihe niile. Onye a kpatara na ọ bụrụ na ị na-anụ ka m na-aga ọfọ, ana m aga ọfọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ihe anyị na-ebi ụdọ weta ụmụ mmụọ, chi anyị na fọsisi anyị, ndị ichie, ndị aka na ndị ekere na ndị gboo na arụsị dị iche iche. Ndị awụ personal relations anyị na-ebi ụdọ weta ụmụ mmụọ. Etu o si abụọ bụ na ị chọrọ ije fụ Mr. President na Aso Rock, you build personal relations with personalities, maybe ministers, maybe other high profile personalities, ndị ga-enyere gị aka wee facilitate ya that your proposal ị na-eweta na Aso Rock, ka e wee nwee ike nye ya fair hearing, ka e wee mere ya approve. Ịghọtara ya? Agwago gị na earthly governance is the prototype of what is happening in the spiritual realm. So etu o si wee dị mkpa na ịma mmadụ mara mma, etu aka ịma mmụọ si wee makarịa. So ihe anyị ji recognize ụmụ mmụọ ndị anyị anaghị efe ha efe. Quote me anywhere. All the Igbo spirituality and the entities of our, we don't worship them. We venerate them. We recognize them. O nwere nsọpụrụ a na-enye dị ụzọ one ma one. Enwere nsọpụrụ a na-akpọ hyperdulia, nwee dulia, then nwee latria. So nke a na-enye Chineke bụ latria. Adara ama aka. Chukwu okike bụ onye ike niile si n'aka ya abịa. So whatever ọ bụla ị na-worship beyond ihe ọ bụla ị nyere ọkwa karịa Chukwu, ya ka ị na-worship. I can tell you without missing words, some people are worshiping the Mammon, ego. Some now worship beauty. Yes, Venus. So ọtụtụ ndị mmadụ ihe ọ bụrụ na ihe na worship ya boss ma onye na-arụrụ ọrụ, to the extent that you can go against the contrary of the law of God. I said they would you commit here that sadly act for the fact that you protect your boss or protect your wife or your loved one. Ndị a ka ị na-efe. Ọ bụrụ na iji maka ego wee gbuo mmadụ, ego ka ị na-efe. Ịghọtara ya? So Chukwu okesịrị anyị nwere ihe ọbụla anyị ga-place above him. So ọ bụrụ na anaghị place God above everything, that iwu ọbụla Chukwu nyere na ị ga-edebe iwu Chukwu a karịa iwu mmadụ nyere, ya on the right track ọ Chukwu ka ị na-efe. Ịghọtara ya? Yes. Nke bụ abụ ọ sị gị don't take oath ihe ịma na email ị na-agụ na email ya were agụ true to God. Ga-eji na afịa na egwuregwu. So respect that name. Ọ bụrụ ịma na ịkọmitiri arụ, instead of ị ga-adị humble enough apologize ya, ị na-aṅụ iyi n'afọ Chukwu, ị na-eme alụ.
You now come with the second commandment. The third commandment, even the third commandment also make it keep day a Sabbath day. So whichever day that you keep holy, may he was in one of particular day, any door when they feel no one we are Sabbath day, you get the holy, follow the devil, follow the devil, follow the devil, follow the devil was okay, but so in the devil no young woman was in a creative time to talk, think about the proximity of God. That is your holy day. And what are unified holy day? I have no idea. But someone nabo ya Sabbath whole day. Procedure work that time. No heritage to future. No abo ya Sabbath. The fourth one oh makada masargede. Game one the fourth one was so run again and I can tell you this law. That is the after keju. The next one and next among human is na omaze that na you must so your parents can do where the other. Nkebe isiokwu m na ndị Igbo na-atụ ilu si na nwatakịrị bulie nna ya elu nyonyo na nyonyo chie anya ime ihe bụ dat nyonyo na nyonyo ihe nyonyo na nyonyo na-amị no calamities, pains, regret and suffering. All those things bụ ihe ga-adọchi anya when you disobey your parents, when you disrespect your parents. O nwere family mma na mma akọrọ nwatakịrị a mechara nna ya bilens, so emesi ụmụazị a wee gang up because of family differences. They gang up and beat their father up. Today, they are suffering. The first son of the man that laid his filthy hands on the man, you know, is cursed. Today as we speak, the second son, the man will say that second son for laying his filthy hands on him, being his father, that no cause go the door money. Therefore, no man forgive you. I can tell you, unless this guy did everything humanly possible to seek the forgiveness of his father, he can never be anywhere in life. Quote me anywhere. So whatever you go under the influence of my voice, you open again me, came or under the curse of your father. I can tell you, walk over no go you walk over able to be here. Because time will still come, you see raise your own family. If you have a mother is ihe ọbụla also ya bụ the law Chukwu kenyere clause. Respect your father, respect your parents, can do where they are. What any other law on your clause to go say the importance of that one, and that particular law is number one among the laws in your mother. So I'm only under the influence of my voice now, and then your father will you whenever you know where born will also will you your bar now. Okay, or the no pass ya on, or pass go on. Jebeni in the chat na WhatsApp can what he gave me never one anyway. Nkebe is your one some of you now married from pillar to post. Here not married kitabo. Ntaramafufu ni ho ga abo buru no ihe gida na gida na mma. So ku only do ku bi isi ya ni sabi wa uti. So obo na ya na gida na gi na-enwe relationship with two so because God reconcile ya. Because the here na married from pillar to post can solve no one na ku bi okwu ọma n'isi. However, if you're gonna have an again useless, don't provoke him. I want again you have a best of friend, don't provoke him. No one on to my own way, because my father is so close, and I'm on the blessing there. Whatever I achieved today, he contributed it to lay the foundation. Though he won't do so, he slowly. What is stealing? He didn't conspire against another person. He will make it. He do not want your man. You could have mad equal. All those things we hold up what I know observe no wow but I able when your mother. So Nkobuna, you want to be weird. Nkobuna in our community, Manaqua, Nambo in a community in Nkobuna, name Imelugana. Like you might you won't son and Anibo. He didn't want your mother. He's the Atron mud, he's the woman, the Guru Jim mud, he didn't have body. He may hit that in another so don't do it. So whatever you do it, you're already in trouble. There be you are. Some of you are running from one pastor to another, from one spiritualist to another, thinking that your problem will be solved. Your problem cannot be solved because you have already collided against their land. You collide to go against them. Your spiritualist or your priest or your pastor is not true. Here, those people can actually do is to intercede on your case. However, even if they intercede on your case, the raw fact
When yes, their blessing, even if you intercede, finish, their blessing will, their prayer will not be granted because you need major. So go on onwe gị mara onwe gị, and ọ bụrụ na mmụọ chi taghị ezigbo afọ pụrụ iche o mee ekwe ka nsọ a na ndị yi merụpụta n'afa ịma na onye na-aya ahụ ebuje mmadụ ụlọ ọgwụ ọ bụrụ na achọpụtara ihe na-eme ịma na onye a ka ga-ata afọ were eze kpee ekwere mana achọpụta ihe na-eme gị then ịmalụ na ịnweta nzọpụta gị dị nso. Gịnị ka m na-ekwu maka ya? Mana ụmụ mmụọ zonarị onye na-afụrụ ụzọ ihe bụ the cause of your problem. Ịma ha ka chọrọ ka i were eze kpee ekwere. Gịnị ka m na-ekwu maka ya? Gị nwa maara onwe gị, gị nwa maara ndụ ibiri, ndụ ahụ ibiri na ọchịchịrị iche na mmadụ enwere ike ịfụnụ mana ị mara na ibiri ya. Jiri aka gị jee sọmiti onwe gị ka a kpụọ gị arụ n'aja, akpụcha gị arụ, ndị ọgwụ ọrụ ha ekpụ arụ, akpụcha gị arụ ka ị dị mma. N'ụbọchị tụwa na tempụl anyị na-akpụ arụ, ọ bụ maka na anyị wụ descendant of ndị ọgwụ ọrụ ha ekpụ arụ. Gịnị ka m na-ekwu maka ya? Tụọ onye ya akpụghị alụ ka anyị kpụọ alụ, maka na ọ bụrụ na ịkpọrọ ada ị gara ihe niile gbasara ọgara ada ịfụkwa. Ọ bụrụ na ọ pụtara n'afa ị mara na gị nwere onwe gị na mmụọ ka chọrọ ịpịa gị azụ, and akpụcha gị alụ, never you go back to those things. Ihe ọbụla ga-eme ka ị sọ ịdị aka gị n'ọbara na ya na ala Igbo taa a na-awụfusi ọbara enyi ha maka na ndị mmadụ amaghị the sanctity of blood. Ka m kwụsị ebe a. Gịnị ka m na-ekwu maka ya? The 10 commandments bụ onye ahụ iwu ọdịnala, onye nwa bụ nsọ ala. Idebe iwu a ọ dịrị ụnụ mma. Ọ bụrụ na idebere iwu a ị nọrọ under course, ị nọrọ into head-on collision with the natural forces that governs the universe, and again ụmụ mmụọ ama uwe aka iwe inyo, they will frustrate your life. Let me stop here. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụrụ ịchọ ka agbara gị afa mmiri, chat me on WhatsApp 0805 7837672 ma 08138243871. May the blessing of Chukwu Okepere be with you all. May you be favored. May you be protected. Ọ bụrụ na ị nọ under the influence of my voice and ihe ndị a nkwuru nwere ka o si metụ gị and niile dị helper, ị need ka enyere gị aka, chat ya m na WhatsApp. WhatsApp nọmba ihe nweta m bụ 0805 7837672 ma 08138243871. Ị na-anya na screen ka ị ga-afụ nọmba asị ndị ahụ kpọrọ gị izi onwe nweta m. May the blessing of Chukwu Okepere be with you all. May you be protected. May you be favored now and forever. Like I said.